anaghị ejikwana ihe a na-agba na ntị agba n'anya. Iwere ihe a na-agba na ntị gbaa n'anya anya kpọọ, ọ bụkwa na onye osimiri hụrụ ụkwụ ya ka ọ na-eri. Mana ọ bụrụzikwa na ikwu amaghị, ibe nwere ike nyere ya aka zi ya, maka na mkpụrụ akwụ banyere n'ikwu anaghị agba aka apa. Ihe onye na-amaghị bụ ya ike, ya ka o ji agbasị makwara bute ụzọ makwara ekpeta azụ, ka ọ ga-aba marazi ụta ha ga-ata nwa nkịta tara akpa ọkụkọ, ka atazie ya onye nwe nwa nkịta ahụ tara akpa ọkụkọ, maka na ọ mara na nwa nkịta ya na-ata akpa ọkụkọ ma gba nkịtị. Ntị adịkwa, ọ bụrụ na o nwere sọketị eletrik ị nwere na be gị, o dokwara na gị anya ofụma na ya bụ sọketị na-enye nsogbu na ọ dịchaghị mma, ikekwa na ọ na spak ọkụ maọbụ na ọ na-adọ adọ. Maka ndụ gị na ezinụlọ gị, biko kpọọ ndị ma anya ya ka ha gbanwee ya. Ọ bụrụ na nke a ga-edozi edozi, ka ha dozie ya, maka amaghị mgbe ihe na-eji eme. Christopher nọ na-eyigharị mgbe ọ ga-edozi sọketị nọ na be ya, maka ọ na-abụ n'oge ụfọdụ akwụnye ihe na ya bụ sọketị ọ naghị ebute ọkụ, oge ụfọdụ akọ ya ka wee nwee ike bute ọkụ. A nọ na lekọta TV anyụọ iche maọbụ ọkụ ka e were, mana ọkụ dị na bọlbụ. A ga-akụta sọketị ahụ aka ọkụ enwurukwa. Christopher nọ n'ebe a na-asị ka emesịa ọkụ ewee bịa n'otu ụbọchị. Ọkụ a bịara n'oge mgbede. Christopher nọ n'azụ ụlọ eme ihe. Nwunye Christopher ewere ekwentị ya nye nwa n'obe ha, si ya ga-akwụnyere ya ekwentị n'ọkụ. Nwata ga-akwụnye chaja, sọketị ekweghị ebute ọkụ. Ọ malite kwụwa ya aka etu esi bụ akụ ya aka. Ọkụ ọlịa aka, sọketị ekwe ebute ọkụ. Amaghị ma ọ bụ ọrụrụ ka ọ gara ịrụ ya. Ọkụ eletrik wee dodo nwatakịrị a. Nwata etie, sọketị ataghara ọkụ. Onye nyere ya fon tinye n'ọkụ anụ ụja nwatakịrị ya tiri, wee were ọsọ gawa na palọ. Wee garuzie hụ na aka nwata nọ na sọketị, nakwa tinye na sọketị na-enwe ọkụ. Uche ya gwa ya were osisi, ọ ga were aka gudo nwatakịrị ka ọ dọpụta ya n'ọkụ. Chee na ihe eji aka nkịtị eme. Ozugbo o tinyere aka, ọkụ adọrọ ya. Nwunye nwa ya hụ ihe na-eme, mkpọrọ ka sọketị si enwe ọkụ. O chee n'obi ya na omenye ọnya bụ ọkụ na ndị a ga-enwere onwe ha. O wee pụọ wee buru bọketị wee gbajuru mmiri, maka na oche na-akwa ọkụ ahụ mmiri na ọ ga-anyụ. O chee na ọkụ nkịtị, amaghị na ọkụ dị n'iche n'iche. Ozugbo o buru mmiri ahụ makpute na palọ, wee kwa ya na sọketị ahụ. Ọkụ a wee buru nwaanyị a fee ya, pepụ ya ezi, mana ọ nweghị ya anwụ kama maghịzi ebe ọ nọ. Bọketị ahụ o bu n'aka daa n'ala gbamgbagararam maka na ayọm bọketị. Christopher nọ n'azụ ụlọ wee nụ ihe dara na palọ, wee kpọọ oku nwa onye zara ya. O wee chọọ ka ọ were ụkwụ ya gaa mara ihe na-eme. Isi ka o tinyere na palọ ozugbo, ụkwụ ya wee mesa mmiri ahụ ehuru na sọketị, ọ kwụtọrọ ebe ahụ. Etu a ka mmadụ atọ si wee nwee n'otu ezinụlọ nke ha gaa maka amaghị ama. Gee m ntị, anaghị amụcha ihe amụcha n'elu ụwa. Onye kwara onye ga-abịasị na ya amacha ihe niile, maka na ọ bụ ebe onye jidenwere onye nke ọzọ na-amalite. Ebe onye jidemekwara ka ọ madenwere, ikwu amaghị ibe ezi ya. Otu ihe ga-eme atụfu agaghị atụ ụta ya ọzọ bụ ndụ. Anaghị eji ndụ egwu egwu. Kpachara ndụ gị anya, maka na ọnwụ ịhụrụ arakwa ahụ. N'etiti ndụ anyị nọ n'ọnwụ. Oge ọbụla ị ga-aga n'ọkụ eletrik, gbara ihe ụkwụ rọba n'ụkwụ. Ebukwana aka mmiri eji agbanyụ sọketị. Ọ bụrụ na kọntrol switch maọbụ sọketị na-enwe ọkụ, ebukwana mmiri nkịtị aga agbanyụ ya. Mmiri na ọkụ adịkwa na mma. Ihu ebe ọkụ na-adọ mmadụ, agakwana eji aka nkịtị adọpụta ya maka ndụ gị. Chọọ osisi kpọrọ nkụ dịka 2x2. Ọ bụrụ na ọkụ gị mebie, ọ bụrụ na ị maghị anya ya, ejikwana aka gị edozi ya. Chọọ ndị ma anya ya maka ndụ gị o. Emekwana ka iritechaa na otu onye na-erichanwu ihe o nwere. Ndụ a dịkwa oke ọnụ ahịa. Ntị adịkwa, ya gazie.